egwu agaba eji eje na nnekwu obodo oge o mere prince ka a na-akwa ochie dịka arọ yabataba ọ dịrị ofele ọ na-abụ ịbata akụ afọ ichelie o were ego gboghe ya ntị. He's marching on the money. It is not money abuse, not the conditional. Ọ na-azọ n'elu ego. Ọkịta dịba gboo. Nwayọ, nwayọ, ekele, nwayọ, nwayọ.